enwelu m enyi nwaanyị mụ na ya na-abụ na-agụ akwụkwọ na university. Mana enyi m nwaanyị anụwa, this girl masị ala akwụkwọ. Mgbe ọbụla ọ dị busy na-agụ akwụkwọ. Like ụmụ nwoke abụrụ distraction to her. In fact, ife ọbụla na-esetile na class, this girl bụ number 1. And ifukwe ọ mara mma nwaanyị, mana uche ya dọrọ n'ife ọbụla ọbịa ọ na-edress imagolo ka ndị a na-aga oke ụka. Mgbe ụfọdụ ọ sụọ ịchafụ isi. Ya imalụ that na ọbịa school ịgụ akwụkwọ, no distraction. Ni achọrọ ịhapụ ya na school, na onwelu mgbe olu nya achọrọ ịhapụ ya na school, mana duto ya nidile maka assignments ịghọta na ya na ife ndị nya aghọtasịrọ. Nye keepkwe the relationship ọ na-aga. Asị m nne na onwe this particular guy. Every lady chọrọ ka ọ bụrụ enyi nwoke. This guy be killing guy, mama nwoke si m na-agba moto ndị befe ji ego. A na-anụ maka this guy. Nya like ekwuru afa this guy ịmara. This guy na-emelu ụmụ nwaanyị guy na-ebu the best. Ọ sị m like na this guy hapụrụ ndị set fa niile na their level. Na-ewetu aka na ndị magonu ndị na-esofa n'azụ. Amali everybody mala this guy very well. Although one day ka famesi lecture na from school. This guy gatakwolo like father 3. Na fakujasila akuja na-eni anya na-asị kedu onye ọ na-achọ. Mana being na that lady ya na-agwa anyị maka ya no bughị ụzọ gụkwala akwụkwọ na-aga like oge ọbụla this guy na-agụ akwụkwọ. Fanwa na-esie n'azụ mana fancha niile yi. Ka ọ kwụsịrị ịghọtago fa wee tọnụọ n'anya. Abụlụ this guy na-agbala onye ọ kwụsịara. Abụlụ that lady ka ọ kwụsịrị. Wee sị ya hello. Ya nwe wenyite n'ọnụ isi ya hi ọ dị enedi anya self. O wee sị na this guy ka ya na-agwa ọbụla enyi nwaanyị. Na enyi nwaanyị enwere mgbe o jiri agụ akwụkwọ. Mgbe ọbụla ọ na-agwa ọ na-agagodu na main road ọ na-agụ akwụkwọ. Ọ ga-afụlili ofu ihe ọ na-memorize. O wee sị anọ nyanwa ka ọ na-akpọ. Nya like ya na ya chọrọ ka anya fa lift. The girl simba na ya chọrọ. Nyanwa na enyi nwaanyị wee gwa bịa wee sị ka ihe imi na ịba na ịchọrọ oge ọbụla nnọọ. Negodu this guy everybody na-acha chimago he wele anya na-agwụ okwu na-epush esinya si yes. This girl wee si yes. O wee bulu ha je drop ha na hostel. Na fa chekwe no just out of ka o metụlụ obele charity ka o ji wee buo ha na the moto. Olukwechi niile ndị morning this guy land ahụ ni abịa ibuje the girl to school. Ọ sị m nne onye ọbụla ebula anya n'aka o. The girl wee sị na ya chọrọkwa ibon gị na abịala ịgụ akwụkwọ na ya chọrọ distraction. Ọ sị with all pleasure. So ha wee sị na the girl nyakwele ebe ọ sị na o nwere ibon gị not just ka fa na-ayị until. Ọ sị m fa na-ayịkwa o. Anọgide one day the girl sie nni tinye na food flags fancha niile na-aga school fancha niile na-amụ ya njakịrị na-asị ya ka ekwe olugo nke isizi nni una adụshọn unu elibi ibon gị mago na-amụ ya njakịrị olodade eburu dị nni bunye dị guy ọ sị m nne na ebe afọ ka nọ wee malụ na ife adụgokwe serious. Fa wee ya for 2 years fa graduate the girl pụta with first class wee land there one of the best job na Naija. Ọ sị m nne Che, nya chọrọ ịkpọ afa the job because na the girl nwere ike na-eso m mana ọ bụ na ọnụ this story na o nwere ike ịma na ọnya nwa ka m na-ekwu maka ya. Ọ sị m ọkwanye ahụ pịa the guy n'ọnya fana abọbili ọmụọ nwa nke izizi ọbụlụ nwa nwaanyị. This guy bido nkwugharị mana the girl amabe o wee mụkwa nwa nke ịbụọ ọ bụ na abọ ka o ji ofu nwoke na ofu nwaanyị ka o ji. Ọ sị m ọkwanye ahụ nkwugharị this guy deserve too much. Nkwugharị this guy deserve too much. Like everywhere na ha na-afụ this guy with nwaanyị ọ na-epiogharị. Ịghọta kịta ọ sị m ebele this guy bido mebedie maka na mgbe ọ nụ this guy everybody che no the best husband on earth. In fact na o nwetara ife niile ọ chọrọ na nwoke. Na famọrọ na nke a bụ Genesis. This girl ebido gbalibe Upon no na alụta ego this guy pụọ na-akwụgharị. Ọ sị m na ya na-anụ bie na asịrị ndị mmadụ na-akọ nwunye na-akọ until one day nya wee je egwu awantịlọ. The husband wee bịakwa egwu awantịlọ too
wee fia wee bịa chụba nyanwa Chakafa see Ibongi nya wee jụọ anya sị kedu maka nwunye gị ọ sị na nwunye nne ya na nsogbu adọrọ nya wee sị ya ọkụ ịgba na mbụ best friend nwunye gị ọ sị na o nwere ife o mere no Ibongi kafa ga-ese no emotional attachment no just kafa sesili Ibongi like two adults nya wee sị ya na ya ma mmie o nya bụgodolu nkịta na ya nwere respect for friendship nya ma mmie ịgbagolu duto na die na-achụ ya nya bidozie gbabazalụ the girl ọsọ nya bido gbabazalụ the girl ọsọ na ya da ejezi ka ya si eje because na ya chọrọ embarrassment and ya chọrọ ife ọ ga-emegide ka o nwee ife jikọ ya na this guy maka iwo the guy na-ewie this guy kpọnya sị na ya na-achọ ịba depression na to the point na ya da ala n'nwuzi ụlọ abalị this guy for 2 days 3 days ọ bata nọọsụ ụmụ nwaanyị ka ọ na-ebugharị nọọsụ mfe ka ya na-agwọ andị na kịta na ya ajụgo na ya ma na-enyezikwu ya Ibongi dịtị na-eselufe okwu ọ sị m nne maka na ebe the guy na-alụ ọlụ na onwetachakwugo other friends so ije obodo oyibo wee pụta o the girl wee tinye afọ ụmụ ya with nkie iji wee jee US na-agwaghị die na die nwere idea na enu nwere idea n'ala maka na die na-azụla onwe ya afịa na-emela onwe ya nkie o unu ama na akwụkwọ pụtara one day like this girl chịla ụmụ ya na-abụ nzawum to America